Ifo kịta na August break ijebe afịa ịkpọlụ nwa ị na-eje afịa ọ bụ na mekaniki ka ị na-alụ ịkpọlụ nwa ị o jee fụ ebe mpịa si alụta ego ahụ eji akwụli ya ụgwọ akwụkwọ na-alapụ na ụbụrụ ụmụazị ka ọ na-ezu ike a na August break ịkpọlụ ya jee tinye ya na extra lesson. Gịnị bụ extra lesson? Ihe a na-akụzili ọlụ ya na skuul ka a na-akụzili ya kịta. Ndị mmadụ ya ebido n'otu kpọkọta mmadụ na fonu ọkụọ otu ka ihe m na-ekwu ihe a na-akụzili ọlụ ya na skuul ka a na-akụzili ya na extra lesson. Lapụ nwa kpọrọ nwa anyị n'August break a kpọji ya ka ọ fụ ihe mpi a na-alụ na-alụta ego. Ọ bụ nọ isi ka ị na-akpa ịkpọrọ nwa ije ebe a na-akpa isi ifiọlụ ntutu enye ọmụta ka esi etinye ya na bon streti. Ụmụazị na-enwezi ezigbote sensị kịta ya afọ obele nwa 10 years ọka ịmala ife niile. Ndị be anyị a na-emeka US abụzi Naijiria ka ihe esi wee na-eme ka ndị ọcha wanyị na dọla wanyị na naira na-eti eti. This are no break time. Ihe nwaanyị na-alaiki kpọli ya ọ bụ na nwa na-alaiki ịfịọkasị redio ịkpọli ya mami ya kpọji ya jee ebe a na-alụ ofu ọlụ aka. Ọ bụ na kapịnta ka ị na-alụ kpọli ya jee dị ya si anyị gị ntu. O nwere ike ọ bụrụ na ọ mụta ihe 6 inches n'aka ị kịta ọ bụrụ n'aka ị ka ọ ya anọ mụta 6 inches a na ọma nwa eze ebe ọzọ ya amụta ya na-abụrụ n'aka ị. Kpọrọ nwa ịkpọje ife afọ ị na-alụ ịkpọli ya jebe ebe anyị na-alụ no break ka akpọli ya ọ bụla extra lesson ka ọ gụọ Cambridge. Mmadụ onye gụrụ akwụkwọ nwere ego n'obodo a na-akọkwalụ m akụkọ na-alapụ na ụmụazị ka ụbụrụ fa na-ezu ike. Kpọrọ nwa gị afọ gịnị lapụ extra lesson afọ leave that extra lesson. Anti ka ihe m ị na-akụziri ọlịa ife anyị ya akụzili ya na extra lesson ka efe m ị na-akụziri ọlịa ya na klaasị. Ngwalapịa next time ịkụzie ya o nne m o thank you. Kpọrọ nwa ị kpọje n'ife afọ ị na-alụ na anọ break ị na-anụ ihe m na-ekwu kpọọ ya let him go there ya eje nọdụ ebe afọ ụmụ ife ọ ya amụta nọ a na-emebe ka